Ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị a na-akpọ Adanne. Anyị emebugo Adanna, ịghọtago? Ịbụ nnukwu Adanne, ịghọta ebe m na-eje? Ezigbo afa ka ọ bụ. Nne na nna gị na-eghe anya mgbe ị bịara ụwa, ị bịara ụwa wee bụọ gị ya na Adanne, ịghọtago? Ehe, ndị ọzọ a na-amụzikwa m nwaanyị na-esogbu n'azụ gị nwa bụ Adanne. Ọ na-emekeri ebe a mụrụ nwa izizi, ịghọtago? Ịda na-abụrụ ya Adanna ma Adanne, ezigbo afa, ịghọtago? Amụrụ nwaanyị izizi, ọ ka o si wee dị n'ala Igbo. Nke nwoke na onwe ya abụrụ Chetachukwu, Chetachukwu, ịghọtago? Ma ọ Chetachi, ọ ezigbo afa ka ọ bụ. Ibe ọbụla ị na-eme, ọkwetago, ị na-echeta Chukwu Okike Abịama, mara amala na itinye ya na ya nyanwụ iwe a na-aga, ịghọtago? Ọ bụgodu na ọ nara aga otu isi wee mee expect, ma ọ na ọ nara aga n'anya gị, ọ na-agakwarị, ịghọtago? Ya ka o ji wee dị mkpa, ibe ọbụla anyị na-eme.